Hello to Mananda. There you go. One money. I had a little meeting with some white men, Manahan with business. Yeah. No, China, Ma China, Japan, Filipino, Hansana. One up they got Japan, anyway, business in China. What man are passing? I heard your mom better from Japan and tell them something now. They're Nsogbu. Can I go Lagos? Lay game just no na village. But from Japan. Tell you go now. Is okay? What's on now? Oh, okay. Mr. Biden, fine. My head game. Go happen to come near when Comedy in me. Your mom did Japan, but all of them are not leaky. All I'm not leaky. Okay, no catch and dozen now. More piano next month, but as here Lagos, full time, I manage to visit the house. Otaga come, we give dashing the house, the landlord. Are you serious? Yes. Hey! What happened here now? Can one here that's one Lagos email? Come back tomorrow now. Come back to Umba. Come back. I'm sorry, buy flights today. There was a Lagos now. There was a village. There was a guy. I read aloud. My hege me no bona eji ti a bata Lagos eji bata Lagos aya no ba atom kai na bata na village bam ana ere dala de Nsogbu de Nsogbu e kana yewa Nsogbu even I'm not gonna Lagos safe. Come tell you credit. Come tell you credit. Abo. Okay. The body is supposed to go. Nam chori ala. Subadona. You reach him tiele aro now. Obata seji. Come back. Obo lo man on Banana Island na Lekia, my gave me an Basaka. More gold, all my own investment. As you mine and I corner. Hey, I saw when the cook, I saw wagon in a bunny boss. Hey, brother, me no walaka. Then you know walaka. They don't teach no man. Ula wure ekpuke. Everybody no kune walk with this go like ya na but you want to do. Calm down. What be faithful? Because my bed. Dead. What be here? This is one of my houses in Lagos now. I've been like this 5. 5 now. He said Nkab the smallest. Hey, British abala Russia. British no bala Russia. Hey, get kabulote. Ota boy send no get no gise. Imaya bonga. Oh, I got a penthouse no. Amu belem ke wo ula bra penti. Kamu nem no. Penti house. Kaya no ya. Ndam kaya no
asị onye bụ igu ka ewu na-eso nna m ịrụ n'ụlọ asịkwa m sa otu ihe rọrọ n'ụlọ nọ mgbe gbasa ile ihe nwe mgbe ọbụla na-ekpo nwunye nwoke ka mgbe ya esi nọ na township enwebeghị m awụ bred otu esitabere wela lụrụ anyị n'ụlọ m na-asụ ọwụ gịnị krismas ọbụla gị kọọla ya ọkọ n'isi ị ga-asụ ngwa ahịa gị dara mmiri ga-eso m na kamgbe afọ na ndị ochie nwere ndị 419 na ogwurugwu maka gị na-egwu hụ site ihe nwunye m ji ego eme ụmụazị ibe gị niile gị na ha kwụrụ ga township ha niile arụcha n'ụlọ nga nna ha ke gị mgbe ọla gị kọọla eriri gị si kachiga flight ịpụkwa gị gba night ama m niile ese ebugo ego iji arụbaga ụlọ nwere m ịmụ ihe ụdị mmadụ gị ka m na enwere plans ihu ndị village a enwere plans biko ụlọ m chọrọ ịkwụba na village ahụ nkwụba ya anya lebe send down the rope m ga-agbere ha fim biko Black Panther nkwụbi ụta eme ego m chọrọ iji arụ ụlọ 1 billion naira. Hey! 1 billion. 1 billion or ebe 10,000. 1 billion naira. Egucha million. Eguba billion. Amu bele mamu. Okay. Otuna na ebe imego lem goria. Ofu got na abo 5 million naira. 5 million. Keju go. To cotton. Count now. Check is how many naira. Cotton nkate. Cotton now. Esi a na ebe agbaze no me go lo. Esi a na favor 500 million. 500 e go put 1,000. To Roban. Yes no. 500,000 500 million. If when you enter there, if go ibedi hey, you joke kuri Ibrahimo sa background na manchari. O tu ihe na-eku ihe niile. Na kwazuru go kono kuwe kuon. Hey, na meto fusiele ego. Ị ga-arụ anyị n'ụlọ at least akwụ nkapi na ibi m na mmanụ ma mpa anyị bi n'ụlọ anyị bọọlụ anyị kwụkwa aga. Ị ga-arụ anyị ụlọ rụrụ saa ya mbata ote onye gafekwa na ya mara sị na nwunye m nwoke nwere ego. Pasa. Hey! Bekee wa bara. Oke nwa. Amụ m ka m ji chọọ iti ego. M chọọ ife gị ego. Ị na-ekwu ihe ole mfe ego. Biko dede fe nwere ego. Akpọ nwanne obi elo. Ka m busa. Ego m na-aga. Ihe ụlọ nwunye m biko mmadụ ị ga-agwara m otu m si dị ori. I have 5 servants here. 5 servants. Onye na-enyekwa gị mmiri ji asa ahụ abụọ ya na-enye gị nri. Onye na-enye gị nri abụọ ya ga-ezi gị ebe ị ga-edina. Enwekwa ị ga-asa ahụ ma ị chọkwa. N'ime ụlọ otu onye nye mmiri otu onye nye mmiri. Onye ka ọdọ bịa ghọọ ma ọ ga-ahụ. Kwe ga-agụ ma ha ga ma like ka ọrụ nwa agbọghọ. Ya na-agụ ma ahụ na-arise. Ya na-acha m na-arise. Ha dị mgbe anyị ga-arise kata anyị na-abụ onwe anyị. Anyị arise gbado onwe anyị ngwa. Nwatakịrị ekuru nwa gaziri ike. Ka ị ga-enwa. Ebe! Ihe niile nọ n'ime ụlọ. Ekige m keke imuke. Nna m ama eri bra. Amụkwere nga na-anyasị biko. Enwere ka na-anyasị apịa ka mmiri eburu si. Ọ nọkwa n'ime ụlọ. Ebe! Pakasị isi nwa dị na-atị mege marriage n'Owerri. Makwasị m gara n'Owerri. Arịa nga atara m aka sị m ga edere covenant room. Mbaga na covenant wa. Sa nga m na-achị nwere covenant. Ozugbo m na-abaga na covenant wa. M na ọkọ ọda. Kpepigo ote mụ na ọkọ ọcha nyere ka ọkọ. A na-eji aba akpụ. M na-ewesisi akpụ m riri n'ụlọ. Wesi ya na owesi ote ga na wọl ote m. Na mpi aka. Mmiri gị buru si nye m na ofukụta fosia ya. Sa nne m fopụrụ m ya nga ọ gaziri ike. Sị m go arrest in peace. Go arrest in peace. Ndị mmadụ were gị mere manio. Ihe a na-akpọ ya convenience. Convenience. Ifu ebe ahụ na-ana anyụ nsị. A na-akpọ ya WC. That's what they call it. Wekwere CWO na chọọchị n'ụlọ. Kebe ị nwere CWO na ndị nne nwekwa ihe eji anyụ nsị. Ebe! Onye na-akọ aka na ọmakwa ego ụlọ azụrụ moto uzowe. Onye na-akọ aka wee nwekwere prestige. Ọgụgụ ka ga-aka na ote. Ele otu isi bịa nga mmadụ ote gị na-akọ aka kọmkọm ka ga-akọ ulu. Gị na-akọ aka be mmadụ gị mere otu isi aka aka. Mkpọtụ isi hapụ m agwa onye okwu. Hapụ m agwa ya okwu. What's going on here? Ọsụnụ. What's going on then? What's happening? Amadi ahụ magbukwele m go. Katapila na-enwedị breki kwara kwa gị ịbịa nga asị m. Kama hapụ gị maka m agwa onye. Onye awụ onye. Iwe onye. Who are you?
know who I am? What? Who is this man that looks like someone that doesn't have a single feature? Are you serious? I'm about to go film down. But I'm not book issue. Only come can paint this red. Oh my ship, I can paint you. You are going to want to paint to the house. Get a gas paint issue. Then I mama will take a class out of the Nairobi. But I can't watch him. I'm so bloody what? Listen. Before I go inside and come out, I don't want to see the both of you in my house. Get out of my house! Nonsense. Rubbish. Ete, Beke no slow boy, we should cook wash. Ete bat, also my house, also house. I did Choir master. I asked you to shut up. Shut up. Me son of forgetting. Chepo. You man kibi. Some now go on. Oh, guys, where do you go? Oh, guys, where do you go? I collabo. They go no chase here. You will slave, you look here, it regon. Ego Kiaka. What you say before 2 minutes, you leave. Hey, tell you, Bolem. I tell you, how to come. Macambanji, what I hear, I'm wasting this recording 5 million. You see, alone, you should have go to Qatar and then Ludo. Come walk in here. We are going to can get the rose. Mumbai and not comport where they certify. They go to the hotel. No, get some nasal. Roban Catania, get some Israel 500 million. So now you have 9 or 9 Bashama in Cabo. Let's go somewhere. What a criminal against Gunyan Wool against our boy. Can you give Lagos? What are you even doing here? I was a good room. I was a good room. It's no village. They buy the village. They can run into what cash? What kind of village? He can run into a village. Makibiele, oh, as you say, and the Lagos will work. Who might see if you're going to have over Lagos? Can you now do so moto? Do zonta, do see when they go to Chile, Koga, Chile, promise, maybe you have to be edited. Promise, I saw about rule. What will I go by Yamma? Eh? You always look at get some Patadia, Toragash. Mudonia Mulo, Champion. I'm not a criteria, Mulo, Bauli Penti, Bakushi Penti. Keep on attached. You will not do a cook. When the Nasa, when the day below go, not pumps on quite take Hagi Bula logos. What I have below so good. When I got village. Village. Quateke ho. Anna Hama, what they quateke ha. When you never look at him, we are not a man there. Quateke ha. And you last every day you go in on 5 home, not town. Manulo Kakukai in a village. I'm not going to have a mabugu. Name will you on your brana, but I'm so good. No one did the crack hotel. Cocoa on your moon. With that, Ila. Don't be silly. What come on, get out of my house. Mike, come on down. Mike, come on. Okay, leave and both of your ass move away from mine. Mike, open more. You have been living this life for a very long time. You want to give me this nonsense. You have been bringing all sorts of people in my house. This guy's in here. Okay, leave my house. Come on, get out of my house. Get out. Come on, get away. Where's my other phone? Where's my other phone, okay? Leave my phone because... Get out! Get out!
get out, my friend. You forget me. Oh yeah. You want to push him? You're my friend. I say you should come to my house and you're talking. You Ghana. Stupid set of people. Nonsense. Living fake life. I don't want to get a job. I've been telling you guys. Onye kweta ọkọ ha. Eburi aba farmer nia. Na kweta ke ha. You're being what's this nonsense now? Eh? They want to change to go my bottle. Muta for nothing. Alright, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip hip hip. Hooray! We love you.